nwoke m na-anụ na ndị befa na-enyi nwanyị chenafa ka m wee mala ife. Ofu nwaanyị asị m na ya nụlụ di batamoli ụmụaka na-abụ ofu nwoke na ofu nwaanyị. N'ihe dị na-alụ na-eme ọ na-travel yotago. N'oge ọbụla ọ ga-eme travel, na ọnyanwa ga-apakeli akpa ya ịmagolu kwadosielie ife o wee jebe. Sọkwana ya. Kafa bosi ala ụmụ na-aba afọ, na ya gwara ya kafa mụtakwu osi ya mba na ya chọrọzi. Afọ ịghọtago di ekwula ọtọ gbanwee. Mana ịmagolu na ya ma na family na ụmụaka batabara ihe chenji enye agbakwa nkịtị. Ya mara na die na secretary ya na ya na-abọdụ wele eme travel a niile bụ enyi nwanyị. N'ọbụrụ sọ na ọ bụ enyi nwanyị na ọmụtagoli ofu nwa o. Ịghọtago na ya ga-emesi ka agwa anyị ka asị wee malụ wee dị ime nke abụọ. Na mgbe ụfọdụ sef na ya na-enye this girl gift na ya jee n'ọfịs magonu azịkwanụ etu o si ya na die na-akwụ si mụ na ụfọdụ ndị mmadụ nwesiala innocent face na ịma mmadụ ihe ha dị capable of doing. So kwana ya o wee luo one day ya na die nyanwa wee pakisikwa akpa o wee bunye die fana abụọ wee travel akwa ka ha sa travel mana ọ bụrụ mgbe niile ka fana abụọ na-eso mana kịta ka amazi nọ mgbe niile before no ị na-eyi di asị ya maybe once or twice mana kịta ka amazi nọ fana abụọ na travel 24/7 akwa ifugo ha wee meji travel wee nwee ihe mberede okporo ụzọ wee rush ha to the hospital wee luo die nwụọ the girl survive. So wee kpọọ anya wee gwa anya wee gbalụ wee jebe wee lụọ n'ụlọ ọgwụ wee na-asị biko na ya chọrọ ịfụ Mr. onye dị otu nọọsụ wee sị ya oh that man ọkwa mmadụ na-aba afọ ebutela ebe ka ọ bịara ife ọsị ya yosi ya na a na-ekene Chukwu o na the man eziokwu na ọ jebe mana the woman na fa na-ekene Chukwu na nwunye na o nwere ife mee ya na nwa na the man na-ebuje gị etu the mall go then nọ na the woman nọ na ward dị otu a. Osimo enne ya wee lu ọbụna secretary ya and na ọ dị ime eziokwu. Osibu nne ọkwani ahụ osibu nne na ya mụrụzi nke a na-aya aya n'ike kwụlụ ụtọ gwa ya na ya mara ma ụdị enwulu nọ ka a na-aya o ka ọ asị niile asị ala ya n'ụwa ka ọ bụzi enyi nwaanyị a na-akpọzi nwunye. Ịghọtago na ife ndị nọọsụ ji wee kpọbịa nwunye sef bụ na ndị befe abịago bie ụzọ wee bịa kalute akwa ifugo na ndị nọọsụ kpọkwa ya nwunye fa accept ọnụ nwunye ka ọ bụ. Ọsị m nne ya wee si oke na fache na fa ka ya nwale ife na ebe afọ ka ya nọ fichesi anya ewele ọsọ wee nachighe n'ụlọ wee luo kpolu dọkụmentị die niile bulu moto na-atọ die nwe lee ibu ozugbo shapali ebe die gbasara na dobe ebido ile dị ana ozugbo na ya lela ana na-atafụ ozugbo. Ọsị m ya wee jidete ife niile die nwe lesisie fancha n'ọsọsọ n'afọ ya na die ebini ya bụ ihe fọnụ before lie wee bịa kakwaba ozu. Ịghọtago ọsị bụ na ike kwụọla ọtọgwu ya na enwere ike ịghọta ka a lesi all those things sharply and na ale ma ndị elula ego na ya lesi fancha niile ebe ọ bụ nọ ihe a ka ha chọrọ iji wee mee ya wee jee mepe akaụntụ ebe ọzọ wee wele gafe wee tinye na ya sil ọnya gbazi afa nkịtị ewee kwaba ozu wee kwasie ozu ya wesị na ya ga-anachighe siti weta ụmụaka fa agbụ ya nkịtị onwere onye jụrụ ya kedu ya wee nachighe siti n'ife ọnụzikwa bụ na ndị banki kpọrọ ya wee sị ya na nwanne die na that woman ya na ya na-abọ nwere ihe mberede okporo ụzọ bịala iwe ego na akaụntụ die fa wee bịa wee sị na that girl bụ nwunye. Ndị banki wee nene wee sị ya mba na nwe the particular woman famal ya na this guy na-abịa hia nke ọ gwa afa na nwunye na dieti la afia yotago asi nwunye mgbe fimagonu mgbe love ka na-egbu ha ka mmanya oluzie ka love gbugidele ha ka mmanya dapụ o chefuzie afọ yotago na ebe afọ ka anọli wee malụ si ha wee si ndị banki na onye a bụ nwunye na ọmụtagoli ofu nwa dị ime nke bụ ịmagonu na facho ka follow with pity and everything ịmagonu ka wee hapụlụ ha nye ha ego n'ebe afọ ka ndị banki nọ wee jụọ wee kpọbazi anyị nwanya wee luo na atigidelu mkpu
wee tisie mkpu wee ji nwayọọ wee sị ndị bank mmadụ emetụkwa n'ego a aka. Ọkwa ịghọtago until ya duru di na di nwere second wife. Ha wee na ihe a nụzikwa bụ na ndị be di ekpọrọ ya sị anya nata na-enwe meeting. Ya wee naba wee luo na meeting ọwụ na the woman na ofu nwa ọ mụtalụ nọ. Ya wee sị ha kedu ihe ọ bụ. Ha wee sị biko enonwe ifefa chọrọ ịgwa ya na this girl ọfụlụ ebe nọ second wife die. N'eziokwu na di ya ka emere ihe n'isi mana odunete gị ezuko ndị befe na-akwado ka esi eme ife. Ọ bụrụ na this girl amụgo ofu nwa nwoke, afa na-akwadozi ka eje mee ego this girl ihe anụnwa wee mee. A wee sị ya n'ifefe na-akpọrọ ya bụ ka o weta ihe niile di enwe ka enye the woman. Ya wee sị ha ya wee tie aka n'akpa wee wefute marriage certificate wee dobe n'elu tebụl wee sị ha na ọ bụ na unu maalụ na die anụgo this lady wee bịa ka wee nwụọ, unu weta marriage certificate ka unu dobe n'elu tebụl ebe denu unu amanụ nọọsụ unu ọnụnwa ya bini aka a ga-ele ka enye eke maka na ihe ndị ọzọ na ya marọ maka fa maka na di ya gwara ya na ọ ga-anwụ wee bịa ka nwụrụ. Akwifugo ọ sị m na ọ gwụcha ihe ya kwuru nọla ana ha kpelu gbogo nkịtị kpọkpọ ha kpelu gbede nkịtị kpọkpọ ha kọ n'akụkụ nkịtị ya tụchapụ delefe ọnụ. Nke mbọsị afọ wee gaa anya natakwa siti n'ọlụ. Ọ sị m na ya bụ ele ego niile dọba na ya dị elikwu ya bikos na ọnụ kuchilie. Akwifugo so after 3 months ha wee bịazịa etu esi abịa wee bịa wee yọbazi anya biko si abiko na fado sorry ife family nya gbaghalụ. Ebe afọ ka ya nọ wee sị ha n'unu che na ya mara ife n'unu akpasigo ka unu na nwanne unu nwoke si anụ nwaanyị nke bụ na-agwaghị ya. Egwu wee kwe unu wee jebe na banki without calling her, which means n'unu kwudu woman nọ n'azụ na o nwere ife jikọlụ unu na ya na o nwere ife jikọlụ unu na ya na ife jikọlụ unu na ya bụ nwanne unu nwoke gwichi nwugo na adị ya mụtara ya nwa na ụlọ ọnya bini ya nọ nke nwa afọ ka ọ bụ nọ nke nwa ya nwoke ka ọ bụ na o nwere ife ọzọ jikọlụ unu. Ebe afọ ka fa nọ wee nọ daa na wee yọbịa si biko nya hapụ na this girl like that nya chọọlụ ya ife. Afọ ka the secretary nọ wee na-akpọlụ ha na di egola na na-atọ na di enwere ụlọ nke ọ lụkwere ọlụ na di enwe moto na-atọ nya sị nọọsụ ofu moto oke amaara. Ebe fa chọrọ ịwa anya nya wee wasana ha anya. Ọ sị bụ nne na ife ji wee kọbalụ m akụkọ bụ na kịta na anya na ndị be di esesigo okwu gbasịa mgbafa afụ that o nwere ihe ha nwere ike imie and na-esizigo everything the guy nwere nọọsụ ụlọ afọ ha biwu epin fọlụnụ that guy nwe ha ka na-afụ anya. Afọ ịghọtago ọ sị kịta ha wee bịazi ada na ayọ na-asị biko ka ọ weta ọkpụrụkpụ ego ka enye dega wee setụlụ ọnya ka o nwee ike wee zọba ụmụaka. Afọ ịghọtago ka ọ ghara ịgba digel aka na ya chọrọ inye shishi tọlọ afọ 1 naira ego 5 na ya chọrọ mana ịmago nọ mmadụ ka aba n'ezinwe egbe n'ezinwe uga bịa na ya nya gwesị ka ya mala ife ndị mmadụ lụ. N'eziokwu na di enwunarịrị ya mana kịta na ife di emeli emeziri na ya dị egbuzi emeli. So nwanne m kedu filo o wesị bụ jụọ ndị mmadụ ma ọ bụrụ na gị nwa nọ na shu nye ma ị ga-enye nwaanyị a anything iji wee kene enye na ọ na-alụgidi gị nọmba 1 enjoyment ndị kwesịrị ime this woman mekpọrọ ya nye kwesịrị igwele ego ọbụla nye this woman wee kene enye maka ịgbasa family maka ịnalị ya die ka ọ makazi na osi otu wee dụ. Ọ bụrụ na di ya nwụrụ na di ya kala ije mee gị enubia second wife without nyanwe myself ka ọ makazi na chukwu si etu wee n'ọlị ọgụ. Ka onye just gbe ya nkịtị ya taba afụfụ dọlụ nje a ife onye kutere obulu n'isi. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi ọlụ bụ aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị. Ibe anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.